Good morning, ladies and gentlemen. Please, on today's program, before I do it, I would have to ask if each and every one of you who are Christians to cover your head. Let us pray in Christianity first before we go to ordinary prayer. Oh yeah, cover your head. I will be very humble this very morning to pray in the in Christianity faith because all of us are one. Oh yeah, cover your head. Father Lord Jesus Christ, the creator of heaven and earth, we thank you this very morning for the life which you have given unto us, for the faith of Christianity. We thank you. For waking up in safe hand, we thank you. I thank you for the children, the people who attend church, who are being deceived today. I thank you. Father Lord, as we thank you, as we praise you for the good things that you have done, we ask you for one thing. There are people na-eri ndị be anyị mugu ha erie na napụ ha were brain ha wee gbazuo ahịa. Our 21st century Igbo brothers and sisters are now mere republic. Father Lord God Jesus Christ, what we ask for is Biafra, the freedom of the Biafra people. But Nigeria imposed some people to brainwash our own people. And this very morning we are here to deliver these very people because the United Nations have released the names of those who wrote letters to them. Earlier, o nwere ndị a na-akpọ ndị USB, ndị nke madam na-achị ha bụ nke ndị ara, onye ara na-achị ha nọ America. She put and tweeted to them na leta ya dere ndị United States amịtago mkpụrụ. So they went on social media and started Iyara 21st century one for that matter. They were insulting us and they were saying that, leta madam ha dere amịtago mkpụrụ. Fast forward to this very moment, United Nations gaga publish in their this thing. The same claim that I have been saying, United Nations have published it in their website that 130 Yoruba group wrote to them about the buying of Christians in Nigeria. Father Lord, let this be a stepping stone for these very people to receive their bread. Now, Madam Itwara Yashi, that you met to the cruise, you met nda, Gwabaha Chakaram Tim Kum, Ase, Umazibanya forget to go their freedom. They are now masquerading on the altar of lies and deceit. Father Lord, may these very people receive bread. May these particular people who are being deceived, subjugated, receive their bread in the name of Yahweh Yeshua. I pray in Jesus' name. Amen. Oya ka ị gaa nụ n'ọdịnala. Biko, ọ bụrụ na ị bụ onye ọdịnala, were ọfọ gị bịaba, because this is our tradition, not the one I first of all preach. Ụbọchị tata ya mara na anyị mma o. N'ihu ka enwe na ama ọ na-amachi ya azụ maka mmapụ ahụ egburu awọ. Ana m ekele gị mmụọ ala nna m, mmụọ ala mụrụ m, mmụọ ala ụmụ obom. Ana m ekele gị nnukwu nna m. Na-ekele gị nna m bụ Ashigburu Obi. Wee na-asị m kpọọ gị kpọrọ nnukwu nna gị, kpọrọ nna gị bịaba, kpọrọ nnukwu nna gị bịaba. Onye m kpọrọ ya kpọọ ibi ya. Ana m ekele gị mmụọ niile na mmiri niile gbara okirikiri na be anyị. Ana m ekele gị, gị nwa bụ mmiri ọmara imo, na-ekele gị, gị nwa bụ ọkwa, na-ekele gị, gị nwa bụ nwa ngene. Ka unu ha bụ mmiri na-akpa ike na be anyị, ekele m unu. Ana m ekele gị, gị nwa bụ awa keshi, mmiri na-esi nri na mgbede. Ana m ekele gị, gị nwa bụ ara na-azụ nwa, nwaanyị oke osimiri nke bi na Wakoshi, na-ekwu okwu n'uhuruchi. Ana m ekele gị.
wee na-asị o na ọ na Biafra ka anyị nọ, okwu Biafra ka m ji wee bịa. Okwu Biafra enunwa unu maara na ebidoro m ya mgbe m na-erubeghị, mgbe m aka m mabido my left from my right, ọ mgbe m bidoro this Biafra agitation. Unu maara ka m si wee na-apụ in this Biafra agitation, mana ka m si wee na-abata, maka unu nwa bụ mmụọ, unu na-ahụ ụzọ aha m ahụ. Unu maara ka m si apụ. Unu maara ugboro ole ndabagoro n'ime olulu unu napụta m, wee sị na mụnwa ama nwụ, na mma adị ndụ n'ala nke ndị dị ndụ, n'agbanyeghị ọchụ niile a chụrụ m left, right and center, eshi na Abuja, nke megidekwere nke sị na ya ọ bụ police commissioner from Port Harcourt, devere m nonsense. Unu maara, mana anọ m ndụ n'ụbọchị nke tata, nke gosiri na unu mere gịnị, unu na-eche m. Asị m na ihu n'ihu ka enwe na-ama, ọ na-amachighị azụ, maka mmapụ ahụ egbughị awọ. Onye nna ya dunyere ohi na-eji ọkpa agbawa ụzọ. Unu edunyego m, sị m na m eje kwusa okwu Biafra. Ejizi m ike na ebube wee mapụta na nke ikpeazụ a, mana o nwere ihe fọrọ. Na njem Biafra anụnwa anyị nọ, arọbụlagụ ndị Igbo, mgbe m kpọrọ akpọ, mgbe m gọrọ ọfọ, ana m akpọkwa zuzugbo mmụọ niile nọ n'ala Igbo, mmụọ Igbo ji eme ihe na mmụọ na-emere Igbo ihe. Bikonu, onye nke m kpọrọ ya kpọrọ ibia bịaba, unu ewekwere na m iwe. Arọbụlagụ ndị Igbo, the great ekwensu, the god of war of the Igbo land, nke ndị oyibo bịara bịa ghọrịa ụfọdụ ndị wee sị na ọ bụzi ya bụ Satan. Ana m akpọ gị the great ekwensu of Igbo land, the god of war. In case if you don't know, if you go to Yoruba, they call their own Shango. If you come to Igbo, we call our own Ekwensu. Ekwensu means onye kwe ya asu ya. Ikwe ya asu, or the god of war. Ana m akpọ unu wee na-asụ unu na ọgụ Biafra anụnwa anyị na o nwere ihe fọrọ. Gị nwa bụ mmụọ Igbo, gị nwa bụ mmụọ nri, gị nwa bụ mmụọ na-emere Igbo niile ife na mmụọ Igbo na-emere ife. Gị nwa bụ mmụọ igodo, gị nwa bụ mmụọ Iron, gị nwa bụ mmụọ Ishan, gị nwa bụ mmụọ Anam, gị nwa bụ mmụọ ebe ọbụla unu na-anọ, na onye ọbụla m kpọrọ ya bịa, kpọrọ ibi ya bịaba. Ama m na unu ezuona. Ọya ka anyị tọtuo unu ngoga. Nzu ka m ji n'aka n'ụwa mmụọ, edo nọ m n'aka n'ụwa mmụọ, maka aka na-ama nzu ahụ amara ihe ọjọọ. Ọ bụ ya mere ihe m ji akpọ unu. Nkwụ ike dị m n'aka n'ụwa mmụọ. Ana m akpọ unu wee sị unu bịa soro unu na o nwere ihe nji maka ya wee bịa n'ụbọchị tata, nwee ihe nji maka ya wee pụta n'ụbọchị tata. O nwere ụmụnne anyị ndị nke anyị na ha na-achọ Biafra since Maazị Simon Ekpa ndị iro buoro ya asị na ụgha na aman ka eji wee bịa tụrụ isie this very Biafra agitation. Wee na-agwazi ụmụ be anyị wee na-asị kama ha ya alụwa ọgụ dịka isi wee dobe ya na be anyị wee lụpụta be anyị, asịzie ha mba na a na-ede akwụkwọ n'obodo oyibo. Nke bụ nke mere n'ọdịnihu abụ o nwere ihe na-agagharị n'efere mba ụwa nke ndị English na-akpọ ịntanetị. Ndị United States congressmen sị na ha dere akwụkwọ against na Yoruba 130 Yoruba group dere ha akwụkwọ, ha wee na-atọ ekwu the atrocities na-eme in Nigeria. O nwere some people buru palie na America ha na-aga. Ndị otu oge Nkere buru palie wee gwa ndị na-eso ha na America ha gara ụnyaahụ amịta na mkpụrụ. Mana ndị otu oge Nkere abụ the main problem, maka ndị nke aha anyị na-anụ ha n'ọnwa. Ndị nke bụ the main problem na-abụ ndị nke Madam Mkpụrụ Mmiri, onye nke dobere psychiatric na Georgia. Nke ha bụ the main issue.
nwaanyị a wee chịrịta wee na-publish na-etuwiti on Twitter na ihe niile ya o dere to America na ọ mịtabago mkpụrụ na ya ọbụ ekwe kwa ngwom ude long nonsense wee na-edesive ndị achịkọta ekwe ọnụ. Fast forward to this day, nna m mmụọ ala Igbo ndị United Nations ereleasego ndị dere ha leta ha sị na ọ 130 Yoruba Working Group dere ha leta. Ọ dị na UN website na 130 dere ha leta over the atrocities happening in Nigeria. Nke ịma na United Nations a na-ekwu, nna m na mmụọ ala Igbo nka m wee mara ndị nwere the permanent seat dị a ndị bụ ekwu akwụrụ okwu ha bụ nọmba 1 bụ United States, ha wee buru ipalie wee na-ekwuzi okwu ihe na-eme in Nigeria called in Nigeria, obodo ụmụ anụmanụ. Ha wee na-ekwu ya nna mmụọ be anyị ndị a wee buru palie wee gụbeche m wee were na-ekwocha isi ụmụ be anyị isi. O nwere ncha ndị Yoruba na-eji asara poverty sị na ha na-asata wealth. Ha were ncha wee na-ekwozi ụmụ be anyị na brain, nke pụtaziri na brain ụmụ be anyị nnọọ onwezi nke fọrọ. Even the little ones, o nwere onye nke m na-ahụ na-asị m go on brother go on. Anọzi m na-ele ya ọbịbịa comment who again is listening to me again this and that. O move na on thinking that na ndị a dere leta kwa ndị m biko na ọ bụkwa na ọchị ka m na-achị akwa ka m na-ebe ana-akwa m achị ọchị. Ọkwa this case ka m na-eprezentere ụnụ mmụọ ala Igbo ga-enu m ntị na ọ na-eme ekwekwu ama agba. Ihe a na-ewute anyị, ihe a na-ewute anyị na ụmụ be anyị na ha na-achụzi anụ na-asọ na ụkpa anyị yiri ọkpa anụ. Kama ụmụ be anyị ya achụ ihe na-achụ ha wee jide ha wee were ashị na-eme ha taatị, ewere na ashị wee mee ụmụ be anyị taatị. Ịhụzie ka onye Igbo na-ekwu okwu gị na-ebezi akwa na ebuzi onye Igbo. Ịhụzie ebe onye Igbo na-ekwu okwu gị iche na onye abụ ayị ya na-ara. Bikonu ama m ma ọ maka onye ara na-achị ha, ama m maka Madam Halimatu Abubakar nke na-achị ha, amagha m ihe meziri ndị Igbo nke a na nke ikpeazụ a. Biko na mmụọ ala Igbo biko palienu, kulienu, na-eme na ụmụ be anyị taatị o. Kulienu ha kwopụ na ụmụ be anyị isi, kulienu. Werenụ nke a mere ugbu a wee kpọlataba ụmụ be anyị, werenụ ya wee kpọlataba ụmụ be anyị ashị niile ha na-eburu na-aga na Twitter. Kulienu wee buru gwa ha na ihe niile ha na-ede na-amịta mkpụrụ na ọha nwa nọ n'ihu nọrọ n'azụ. Fast forward to this day, na ndị United Nations gbaa ha ọtọ. Ha ama ha na ndị United Nations ya eti ndị dere ha leta. Kulienu na ụfọdụ ndị mmadụ anwụọna na this very Biafra agitation. Ọbara abana na ihe a na-ekwu. My friends anwụọna, Ejike anwụọna, ụfọdụ ndị nke nọkwanụ under me bụ my children when I was in the state anwụọna n'ije a. Ha ebuo n'ibuo ha akakwa ahụ. Ma ndị nke nwunye ha mụrụ nwa, ma Emmanuel Eke nke si na Nigerian Army wee retaya wee sị ka ọ bịa zụọ ụmụ be ha, agbụọ ụlọ ya ọkụ, gbuo ụmụnne ya, ya nọdụ in hiding. Ọ nọ in hiding a na-sabotaji ya ahụ m wee kpọọ m Ịma nwanne m. Ịma, o nwere ihe mma gwa gị Ịma n'otego ji wee dere m n'obi. O nwere ihe mma gwa gị. This young man gwara m sị na mgbe niile Chinasa Nworu na-eti mkpu wee na-asị na Nigerian government mere nke a mee nke ọzọ na Chinasa Nworu na-asabotaji ha. O wee bebe akwa wee bere m sị m na onwe ka ya oya eshi ekwu wee gwa mba ụwa ihe na-eme ha, onye na-egbu ha, onye na-asabotaji ha, onye na-ereshi ha to the Nigerian government. Man, mind you, Chinasa Nworu nọ na-aba. Nigerian government doesn't know what is coming. Fast forward to this day, Chinasa Nworu na-emuvuzi in Nigerian government convoy. Ihe oya eme ụmụ Igbo ugboro ole ha wee mara ihe ya ka m na-ajụ. Ọkwanụ ya ka m buru wee bịaba wee na-ajụ gị mmụọ ala be nna m biko no kulienu. Mmụọ ala Igbo biko nu kulienu. Mmụọ ala nri biko nu kulienu. Arọbụlago na Igbo biko nu kulienu. Nna m ụbọchị gboro biko nu
biko ayọ ka nna yọ na nwata mara ụzọ nna ya ọ mara na ihe nwata nne ya dụnyere ohi na-ejikwa ọkpa agbawa ụzọ. Asị m unu kulie bịa zọpụta na ụmụ Igbo na ha ya nọ na-atọ ọkwụrụ egbu isi anyị o, ha ya na-anọ na-atọ ọkwụrụ egbuchi anyị, ha ya na-anọ na-eso onye ara egbuchi anyị. Ama m ma nwaanyị onye ara nyere ha ọgwụ ndị ara. Nkere bụzi na-elezi ụmụ Igbo ha na-ebezi mmee ọkwana ihe ha na-ebezi ka ewu. Na-ele able-bodied men ndị nke nwere ọgụgụ isi ha na-ebezi mmee ọkwana ihe ha na-ebezi ka ya ha na-ebezi ka ewu. Biko nu ya ka nna yọ mmụọ ala Igbo ayịyọ ka nna yọ nke a kwurokwega ewepụtakwere ha asị ọzọ. Ha na-ego asị 24 hours na-edifendikwa asị 24 hours. Ha makwa na asị ka nwaanyị a na-atụ how many months. Ha na-egoro na-edifend asị ihe a nọzivu buying na exchanging. Ndị ha na-ege ntị bụ ndị si na ha Biafra struggle na ha bịara content creation. Ọ bụzi ndị ha na-ege ntị. Hey, ọkwa na-ekukweku ama gba akwa ka na-ebere chi m, akwa ka na-ebere mmụọ ala Igbo, akwa ka na-ebere unu wee na-asị unu kulie biko kulienu biko walie bịa nyere na anyị aka o. Ụmụ Igbo anwụkwa na anwụ kulienu. Hey, ọya ekpe m na eke, kpe m n'orie, kpe m n'afọ, kpe m na nkwọ, ahịa na anụ Igbo ji wee biri o. Ụmụ Igbo biko tiere na m ise. Biko 130 Yoruba group writes to the United Nations. United Nations publishes it on their website. Are you people seeing what I have been telling you? Biafra will only come when we are sincere, when we stand on the truth, when we don't lie, when we don't paint or support liars who lie to us always. I exposed something yesterday. Do you know what they did? Ndị otu Ngozi bịa sị m mgbe PM na-ekwu ya na support ya but na ndizi against Ngozi because ọ na-ekwu ya. PM never told you that na ya dere akwụkwọ maka ihe na-eme n'ugwu so ha talk nke ndị ugwu. PM is talking about Biafra. PM never tell you that na ndị America na-ekwu okwu ihe na-eme na North n'ala Yoruba na ọ ya nwa. No, he always talk about Biafra first. Unu egezi na ụmụ asị a, unu na-eghere ụmụ baị. Unu ejizi na asị akwa raincoat. Unu ejizi na asị eme pillow. Unu ejizi na asị ebute ụzọ. Biafra will only come when we stand on the truth. Because Elohim, the creator of heaven and earth, is God and not man. Is God and not man. Is God and not man. And only him will design our faith in a greater way that we need it. Stop lying to our people. Our people need to know the truth. That no America, no United Nations have talked about them. And the only thing that can make them talk about us is consistency. Palestine, despite the fact that Hamas is a terror group, but they were consistent in their fight. They were consistent in their fight against Israel. I'm not telling you that I support them. I do not support them. But they were consistent, which made the international community to see the lies of Hamas as truth. Then how much more us that are in the line of truth? How much more us that are speaking the truth? Why can't we be consistent? So that the international community will see the truth for what it is.
And for you to be consistent, the letter. Nobody cares about your letter. The reason why they will always respond to the letters of Yoruba and Fulani is because they are the ones that they are using to hold the Nigeria hostage. That is the reason why they respond to the letters of Yoruba and the Hausas very, very fast. But we, during the days of IPOB, had a 130 Yoruba group. I ruzuru millions of people who need a letter to United Nations. Mazen Nnamdi Kanu mandated us, write a letter. We write a letter, write a letter, write a letter, write a letter. Edegidere m na website o mgbe aka m ji wee mụna n'ime email. Mfaya. Ndị United Nations kpuishi. They were not seeing it. They were not. None of them were seeing it. But today they are telling us 130 Yoruba group. Is God not wonderful? We must learn and we must fight for this very freedom in an undiluted manner, because Elohim, the creator of heaven and earth, is God and not man, and only him will give us the desired freedom. Is God not wonderful? Is that not true? Only Elohim can give us the desired freedom. No human being can. Human being will never give you freedom. It's not possible. And it will not be possible for human being to give you freedom. It is only Elohim, the creator of heaven and earth, who will give you the desired freedom, because he is God and not man. Am I speaking right, please? My respect to those who care about Biafra and who care about freedom. I respect you so much. In fact, my solemn loyalty is to those who continue to seek for the way to free the people of Biafra. My solemn loyalty to these very people, because you have stand and continue to stand the test of time. You have stand and shown resilience to this very gospel. These very people who claim that they are looking for freedom but are busy working with Nigerian government wants to buy time. They want to continue deceiving our own people. But make no mistake, freedom must come. It doesn't matter whichever way, however way we fight for our own freedom. It must come. Mazi Simon Ekpa is languishing in detention. He is not languishing because of his selfish gain. He was not doing any business of his own. He was doing the business of the Biafra people. And that business is to rescue those who are being pied to give us a better future. He put his life on the run. He put everything concerning him on the run. Mazi Simon Ekpa is another savior. May his name be praised. Muala Biafra, asimo chekwara na Mazi Simon Ekpa na eke. Chekwara num ya n'orie, chekwara num ya n'afọ, chekwara num ya na nkwọ. Ahịa na anụ ụbọ na anọ, chekwara num ya. Chekwara num ya, chekwara num ya. Chekwara num Mazi Simon Ekpa na eke, chekwara num ya n'orie, chekwara num ya n'afọ, chekwara num ya na nkwọ. Ahịa na anụ ụbọ na anọ ka m na-ekpe ekpere, biko na-echekwara num ya o. Ihe a bụ nwa afọ Igbo. Nwa ka ibi ya, Mazi Simon Ekpa. Odogwu. Nwa ka ibi ya, Mazi Simon Ekpa. Chukwu na-ahụ anya n'ala Igbo. Odogwu. Nwa ka ibi ya, Mazi Simon Ekpa. Chim chekwara m gị na eke, chekwara m gị n'orie, chekwara m gị n'afọ, chekwara m gị na nkwọ. Hey! Ana m anụ na a na-asị na o nwere ndị na-achọ poison ya n'ebe ahụ ọ nọ na detention. Na ha na-eme plan in order to poison him. Maka ha kwuru na 6 years epeka, ka na mgbe na 6 years abịa. Na 6 years na-abịakwa n'ọchịchị Tinubu during the time a ga-eme aha election. Mana Tinubu asị na Atiku na-etake over.
So 2031 6 years abịa, mana ekpere anyị bụ nọọ ya pụta before 2031. Ekpe m na-eke, kpee n'orie, kpee n'afọ, kpee na nkwọ, ahịa na-anọ ụbọ na-anọ n'Igbo. Ise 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 ise. Nwa ka ibi ya odogwu Simon Ekpa, odogwu na-epe mpe, ekele gị, ekpupụrụ mmụọ gị na ya so wee bịa ụwa okpu, maka na ịbụ a blessed child. Atakata abụọ. The spirit of Biafra will continue to guide and protect you. We, the conscientious Biafrans, are here. Anyị nọkwa na-elekwe ndị a niile, ndị a sị na ha nọ na kabinet gị. Hey! Atụrụ mụrụ ebelagba aka nwa. Ejide Maazị Simon Ekpa ozugbo, ha atagharịa. The men people, the church of God, become criminal and car snatchers. The same thing Ejiofor na-ekwu kamgbe. They support Ejiofor's claim. Ndị sị na ha chọrọ freedom so ha. Ha atagharịa gwazie ha na ha na-ede leta to ndị obodo oyibo. Onwe ka ndị ọcha si wee kwa ụkwara, ha sị na ọha nwa. Ndara. Onwe ka ndị ọcha si wee kwa ụkwara, ha sị na ọha nwa. Dịka ndị ọcha si wee kwa ụkwara gbasara ndị Yoruba, ha palie. Na anyị nwa ndị ihere eme, ndị na-aghọta, the gullible ones say, hey, na ndị a na-arụ ọrụ like this. Today, ndị United Nations publish go ndị dere ha letter. Can you get your brain? But don't worry, your brain will come from Almighty Chukwu Okike Abịama. Ana ego defense of Biafra land. Ịmakwa ihe bụ sabo. Ị nara ego defense of Biafra land. You sit on it 1 month, 2 months, 3 months, 4 months. The people of Biafra are na-egbu ha. The land of Biafra, they occupied. The men handling the church are saying nothing is coming to us. Say, why are those men saying they should shut up? If these men do not speak, how do you know that they are being sabotaged? I say her shut up. Hey, mamam, a na-elezi ndị Igbo nda, ha na-ebehave ka ndara, ka ndị kakwum, ha na-ebehave ka ndị kakwum. Olo. But I know na mmụọ ala Biafra ya enyere unu aka. Mmụọ ala ikwu nne m ya enyere unu aka. Arọbụrụ agụ ndị Igbo ya enyere unu aka. The great ekwensu ala Igbo ya achụva ndị ọbụla na-edesive unu. Ọ ya achụ ha na-eke, chụọ ha n'orie, chụọ ha n'afọ, chụọ ha na nkwuo, ahịa na-anọ ụbọ na-anọ n'Igbo. Ise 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 ise. Ọ ya achụ ha. We have no other thing than to move. The Church of God have to do their work, which is cleansing the Biafra land. That is where we are now. We went to Finland to declare Biafra. Not to come back and start saying we declare Biafra in Finland. What is Biafra if we do not defend it? We defend the territorial integrity of Biafra. Ojukwu declared Biafra and defended it. Ambazonia people declared Biafra and defended it. Go anywhere in the world, if you declare something, you defend it. Mana abịara bịa na-agwazi ndị be anyị, imagine 21st century. If you declare something, you begin to write letter. So you did not write that letter before you declare the thing. If you declare something now, gwazie ndị be anyị, oh, we will not defend it. We will go and write letter. Letter ka ị chọrọ iji eme, ị hụrụ na ekwensu abụọ n'ụlọ ọnụ. Show me which people that declared their independence and started writing letter. In Palestine, there is no country called Palestine, but I will imagine, just imagine it. In Palestine, the terrorist Hamas who went to massacre the Israelites. These are terrorists. I'm using an example with those who are called terrorists.
came back and used their children to do human shield. Then send the signal to the international world that Israel are buying the children. They were consistent in their propaganda. They were consistent in their fight. So it now sends the bad signal that Israel were buying them. And there is a way to defend them. These are terrorists that we know. October 7th is before October 7th, nobody invaded their land. But here in our land, we do not commit up to October 7th. We did not. What we are saying is that our own people need to be defended. Their life need to be defended. They need their own freedom. That's the only thing that we are saying. And our own people cannot even defend it. The Maazị Simon Ekpa being taken away, abịazie gwa ha sị ha na o nweziri another way. The same way ndị Nigeria have been telling you, oh, do it in another way, don't fight us. And you know that fighting, in a fight ndị Nigeria, na amịta mkpụrụ, because when a Nigeria army chief is crying, the police is crying that they have lost, they have no manpower anymore. Ọhụ ngị nwe ịtagide ha ebe ijidere ha, ịhapụ aha ha. Ha na-ekuru ume, ịhapụ ha, ha nwee manpower. When are you going to go back to start afresh? And the nso na ọbụghị sabo, mbịa na-akpọ m sabo. Eme n'elu mee n'ala, mmụọ ala Biafra ya George. Ana m asị na ọ bụrụ na ọmụnwa na-asabotaji ala Biafra, na-asabotaji Biafra struggle, na-asabotaji ụmụ Biafra, asị mmụọ ala Biafra chụva m, kọgbuo m. The great ekwensu nọ n'ala Igbo chụba m, kọgbuo m. Man, if I am not sabotaging Biafra, cheenu m, doonu m ndụ, cheenu m n'ihu, cheenu m n'azụ, cheenu m na nkọnkọ, cheenu m n'eti. Man, onye ọbụla na-asọpọtụ onye na-asabotaji ala Biafra, na-asabotaji ụmụ Biafra, a na-enyere ụmụ Biafra asị, were asị wee kwara ụmụ Biafra raincoat. Ịhụzi onye Igbo ọ na-emezi agụ gị na-ebezi akwa, na-ajụ onwe gị ebe edobeziri mentality of onye Igbo. Asị m the great ekwensu of ala Igbo kulie chụba onye aha na Eke. Ana m asị ụmụ ejima chụba ha n'Orie. Ọ mara Imo be anyị chụba ha na Nkwọ. Zuzugbo mmụọ niile nọ n'ala Igbo chụọ ha n'Afọ. Eke, Orie, Afọ, Nkwọ, ahịa na-anọ ụbọ na-anọ ndị Igbo ise. Our own people need to stand up and protect the land of Biafra. From me, from here, from the temple of the great sea, onye omena amara na nke ikpeazụ a, I do not hate you, I love you. The reason why I speak the way I do bụ na akpọfego brain gị n'obodo Afọdebe, and I need harsh words to bring your mentality back for you to reason. Ọ bụrụ na your mentality echighata azụ, ọma fee fence, nna ịkpọghachitekwe fiekwara ahụ, ọ ghọkwana na nwoke ibe m akọva n'inyo na-aga, ọkwa pata n'ọfara, n'ihi na ara dị n'ụdị n'ụdị. O nwere ndị yi coat anyị nke ha, nwee ndị yi babarika anyị nke ha, nwee ndị ṅụrụ ọgwụ ndị ara wee na-ayị nke ha, nwekwananụ ndị ịma a na-ayị ya n'ụdị n'ụdị. My own here is to tell you the truth because I love you. I am not prepared to shift or sugarcoat the word so that all ya togo. My own here is to say it the way it is. From me, from here, from the temple of the grace. It is good morning, please.